na ọnwụ mmadụ. Ndị ọrụ n'okpuru ọchị ime obodo ekwusigo nakwa ụlọọrụ Anambra Broadcasting Service tinyere ya bụ ndị isi wee nchere isi n'okpuru ọchị ime obodo dịgasị iche iche nakwa otu ahụ jikọrọ ndị gụsịrị akwụkwọ n'afọ 1982 n'ụlọ akwụkwọ Christ the King College Onitsha CKC bụ ndị gwuru n'ụlọ iji wee kwanyere otu onye n'ime ha n'oge mbụ ugwu ikpeazụ bụ Comrade Geotge Obunse, onye anọ n'ọdụ nso a wee donye ozu ya n'ala na mbarabe ya dị na Nwaosisi Lane Onitsha. Gere akụkọ ka mmemme elimozu a si wee gaa. Mazi Obunse, onye gbara afọ 59 tupu ọ na mmụọ, bụ onye isi oche na okpuru ọchịchị ekwusigo. Ọ bụkwa nwanne onye isi ndị kamera na ụlọọrụ ABS, Mazi Joseph Obunse. Na ya bụ akwamozu, ndị enyi na ndị ya na ha lụkọrọ ọrụ kọwapụtara maka ezi ndụ ya mgbe ọ nọ ndụ na ka ya bụ ọnwụ ya si gbawa ha obi. N'ajụjụ ọnụ ndị ABS jụrụ ha, onye isi oche ndị isi okpuru ọchịchị niile dị na Anambra steeti bụ Dr. Ifeyinwa Orie na otu onye ndị ya na ha gụkọrọ akwụkwọ na CKC Onitsha bụ Mazi Bat Okeke kọwara Mazi Obunse dịka nwoke ụzọ ya kwụ ọtọ, bụrụkwa onye na-ekwu eziokwu mgbe niile. Ha kwuru na ọnwụ ya metụtara ha n'ụzọ pụrụ iche, mana ha ga-ejidesi ike ezigbo mkpụrụ ndụ ya metara n'ụlọ ọrụ ya ma na ndụ ha. Mgbe ọ na-akasi ezinụlọ Obunse obi, onye Director News and Current Affairs ABS bụ Oriakụ Geotge Nwabueze yọrọ Chineke ka ọ gbaa ụmụ ya ume ma chekwaba ezinụlọ ha. N'okwu ha dị iche iche, nwanne ya nwoke bụ Mazi Joseph Obunse, diọkpara ya bụ Mazi Obiora Obunse na ada ya nwaanyị bụ Nwaada Adaeze Obunse kwuru na nna ha bụ onye udo, onye eziokwu, bụrụkwa onye na-achọ ọdịmma mmadụ niile. Ha kpere ka Chineke nara mkpụrụ obi ya na ndokwa. Site n'Onitsha, Faith Onyemuche, n'akụkọ ụwa ABS.